ọhịa ị na-eme n'egwu ọdịnala Thank you.
Achiu. Lọ́dún fẹ́. Ọdún tani ìkúwé bu. Àjọ yàrá. Agụwanụ ndị na-echikwu, anyị sokwa n'ime ya. Umeri ma ndị dị ka yoro nnụnụ ji n'ụfọdụ. Agụwanụ ndị na-echikwu, anyị sokwa n'ime ya. Umeri ma ndị dị ka yoro ji n'ụfọdụ. Anọ m na n'ụlọ ụgbọ agala achịkwa ọbara. Ebe agala nke mmadụ ego mkpọrọ anụ. Aka m jiri anụ mkpọrọ n'ụfọdụ ndụwa. Tute ọgba ebere Igbo, ụta agala ere n'ure. Biko ji were m ndị ọrụ m. Abụghị m absent họrọ onye ọbụ na-abịaghị ịchọ m si ya abarị m n'ọba egwu. Training ọ na-agafe agbata obi chọọ n'udo n'obodo unu chọọ n'udo umeri ime nwere ọganiru eri m anyị bụ ikwe echi maka na eri m chọtara udo eri m anyị bụ ikwe echi maka na eri m chọtara udo agbata obi chọọ n'udo
Chineke nyere amamihe tere n'akwụkwọ nsọ o nyere onye Yoruba ọ gwara anyị si ya ụwa ihe bụ agbaziri obi na-agwa mmadụ okwu aga m alụ na nwaanyị ndị ụkọchukwu mewere obi niile n'ọrụ ebube Jehova mmadụ Chineke nyere amamihe tere n'akwụkwọ nsọ o nyere onye Yoruba ọ gwara anyị si ya ụwa ihe bụ agbaziri obi na-agwa mmadụ okwu aga m alụ na nwaanyị ndị ụkọchukwu mewere obi niile n'ọrụ ebube Jehova onwe dị ihe yọrọ Chineke ọ naghị eme mere imeta niile ọ kwado ike Chineke gbaghara ya ọ nọ n'ọrụ ebube ahụ agbaziri obi na-agwa mmadụ okwu aga m alụ na nwaanyị ndị ụkọchukwu mewere obi niile n'ọrụ ebube Jehova agbasi n'obi na-agwa mmadụ okwu aga m alụ na nwaanyị ndị ụkọchukwu mewere obi niile n'ọrụ ebube Jehova agbasi n'obi na-agwa mmadụ okwu aga m alụ na nwaanyị ndị ụkọchukwu mewere obi niile n'ọrụ ebube Jehova onye na-ezi iyi ya buru ụzọ be nna di ọkwa ha wa amalụ ha nwụrụ ete ebe ikebile ha rielu ọ gwapụrụ ndụ ha ruo onye na-ezi iyi ya buru ụzọ be nna di ọkwa ha wa amalụ ha nwụrụ ete ebe ikebile ha rielu ọ gwara ote ndụ ha
Ali, Fred, other side.
ọwa arụsị o.